Ndewo na ụmụnne daalụ na ihe ọma melovianụ bikonu onwe ndị be anyị bi na United Kingdom fasi mụ kwuo olu fana onwe nwafa nwaanyị amara nwoke ọ dị 25 years old asịrị onye ọbụla ga-anụ ya na ọma mmakwa nwoke andị na ọnụ ọnya na ọ ga-akpụtalụ mamụ ya efi kpụtalụ papa ya efi maka iji wee zụọ nwafa ọfụma fa emechakwa wee gwakwa m nke ikpeazụ wee si oke ọ bụrụ na ịmagolu nwaanyị ọ bụrụ na ị bụ nwoke na ịmagolu nwaanyị ị ga-akpụta efi na-anọ maka na ịmagolu nwaanyị ọ bụ ihe a si ka ngwa unu aghọtago ọ si na ọ na-achọ onye dị afọ ya bụ 26 wee luo 40 ọ bụ onye ọ na-achọ ọ sịrị na nsogbu ya bụ onye ahụ ga-avalue cherish enyi o nwere ihe ọzọ ọ chọrọ n'aka onye ahụ ọ chọrọ aka ọ chọrọ ụkwụ o nwere ihe ọbụla ọ chọrọ n'aka onye ahụ so ọ bụrụ na ị mere itilie ma ọ bụ na ị chọrọ ya mee ka anyị malụ deela anyị edemede na comment section si ị chọrọ ya mana ịnụgo ihe o kwuru ihe na-abụ ka okwu o nwere two conditions. One bụ na ị ga-avalue cherish enye. Two bụ ị ga-akpụtalụ mamụ ya efi kpụtalụ papa ya efi wee kenee fa ka fasi wee chekwebe nwafa o mebiri ọ gbara n'ilo wee lukwe afọ 25 years 25 afọ 25 ka mmadụ dị ọ mara nwoke ifuru na o kwesịrị ka emelie ihe kwụọli aka o bi na mba United Kingdom o si na fadị 20 years wee bịa mgbe o pe mpe ka o so mamụ ya fancha wee bịa relocate ya ma papa ya ma mamụ ya fancha niile relocate mgbe ọ dị 20 years wee luo kịta ọ mara nwoke unu afụghị biko na ụmụnne wele na ihe akụsa ya nye ndị niile maka onwe ndị na-achọ nwa agbọghọ na-amara nwoke chacha onwe ndị na-achụ ya si ihe ọ pụtara na fa ga-akwụ na fa chọrọ ya na ọ dịrị adị ihe a bụ afọ iwu nye ọ nara adị ọ na-adị na ntụwanye ọ na-adị mma afọ ụdị ya eme ngwa ngwa emeghara ọdachi maka na a na-akwa afọ ugo dada onye fụrụ ugo kpalia nkụ unu afụgo andị mụ na mamụ ya akpago ma ya na onwe ya kpa fa ncha kwekọrịta si mụ mee ihe a na-achọ ngwa unu ya bụ ozi ọma a na-ewetara unu mamụ ya si na nwa ya na-erube isi si nso ụwa ihe niile ọ gwara ya wee gwu ya anya kwachite onwe ya mee ka nya ka ọ dị mma ganye ọba be di nwa ya wee kwete ọ jụkwa anya si ya dịkwa shọshi yes nwa ya na-eje ozi mgbe niile ọ nara achalenji mgbe niile ọ nọ n'ụlọ mgbe niile ọ nọ sọsọ akwụkwọ ka ọ na-agụ ndị kịta ọ graduate ga ndị o mere ezigbo kọọsụ onwenuro ka o si gbaghị okwu ma ọ bụ chalenji enye ịghọtago onye ka eji ama ezigbo nwa ọ nara agbagha mamụ ya okwu ma ọ chalenji ye mamụ ya ịma na ụmụaka enu kịta fa na-agbaga mamafa okwu fa na-achalenji mamafa fa na-ama aka bido na teenagers bido na 12 mamafa gwafa okwu fa agbagha fa jụọ mamafa ajụjụ fa sị mamafa why fa chalenji mamafa fa eme isi ike mana nwanne anyị nwaanyị ọ si na nwa ya menụrụ isi ike andị nwa gị na-eme isi ike ọ ba be di ọ ga-ebidokwa mebe isi ike mana ka isi ga-ama onye ga-erube isi be di bụ ọma mme isi ike be nne ya olukwu ebe di ọma mme isi ike biko na unu folo anyị ma ọ bụ na unu efoloro kwụọ n'aka na folo a ga-abụ mgbe niile anyị wepụta ihe ka unu na-afụ ya ma ọ bụ na ikubere aka na folo biko kesaa enyi ma gị na anyị akara ịfụnanya ihe ọma unu ga-emeli nwaada anyị a bụ ikesi ya ka ndị niile fịa onwe mụ opportunity mana makwala amalụ na ị ga-akpụtalụ mamụ ya efi kpụtalụ papa ya efi ndewo ka emesịa